J'ai fini avec tout ce que je veux faire. C'est ce que je veux dire. Igbo. Only kill you, Mapaka. Every name, my son. Now, when I get out, he's in a ton of people. Remember, I got to go to hi, I'm patrol block. Not, not, even no turn to now, on the garden manager, by the way, I should have who is the movie? Because you might lie down again. It's a legend. You might pass it. You might call it Boom, it will raise your boom. You might not know. Migano, yes. I see the go, boy, who by the group was of that book. She was sort of quite clear. I drew your guinea man. I drew your guinea man. Yes, come on. Uncle, I like it. Uncle, I need to. More if you young room. We who now. Me, and Emily, don't get by letting Canta. Me, your chong hollow. So is the guy who could open them pong. Child, command power jiba, and I could about more. Oh, no question, lady. That no, me, your happy puto. Happy puto. Your happy puto, your poor, my living daughter. You Jerry, Luronio or Mamma. Eh? Oh, no question. No, this is good. Power Masha, she'll start with if I'm on a cash of the ever issue to Aja. Wherever I'm on, anybody walk at it. Oh, I'm not mobile and by the Wakagani. Man, I'm by a no such I got it. I'm off your mother. Then in Nepaga Halison. Then you get Halagiri. No, can't get away. I'm off your mother. I need to get again. I one more here. Wait to see. When you believe it, and what your man. Yo, man, I love that. Uno had to be careful. Nina, educate my brother. By Larry, Vietnam, Igwe Amade. Educate by Larry Bokadendo.
garie eze mmụọ ngare ka eze mmụọ ike dịkwa ha ịma ọ dịkwa ha sọpọtụ ya ife ọbụla nke ọ na-eme hospital to ya bụ an evil king yo pụsakwala bịa guzo yo ọkpa ya and the villagers of Umuebuka wa ha fakwa fa one day wani na fike wa heje bili o ibia de mesu ya o melu nu no unu ndị ichi o melu nu no bụ ndị Umuebuka need Eze ka anu mongo ọmọ bịa ogbu ife mbere afọ imezi bịa amaji si ka kọtọ ọ maka lọrị maka lọrị si sekwe ka lị ọhụrụ gbefela leon mee na ọba ka ọlọ́run àleon owó ife na ọsọ bẹ́ẹ̀ gbẹ̀bẹ̀rẹ̀ ya yọ ọdẹ mìíràn ọwọ́ ìlú hapụrụ gị àleon maka anyị kpakọgbuli ọnụ eji mmiri ụgbọ ìlú àleon dị bullshit ọmọ àbí ń tẹ́ kẹ́ẹ̀ṣì kí ìpázun ọ dị lìdí àdúsí ìfẹ́ sekwe ka lị ọhụrụ mọ́bùn ní mmehà ife gabro mọ́bù eze ojike dị pọba hụla aka mata akọ ya owo ka m bayere ọ bụrụ ọbụ ife a ifufe ekpọm ka m bịa ogbu egosibụzi ihu ebe a na-akpụ isi ugbu a láti máa why out for me ọ melu nu no ibe chief gbọntụle chief ọ dịghị ntu atọ leduta m ka ijeru oche a na-egosi ogbe kpọm ọgụ oche chief how ibe mai nwanne m ochie ka anọghị ndụ ajụ m chejụrụ ịlaide nna ojicha nna ọgụ amadị mba anyị efesi mmemme afinyere ke mbọ nkata fere mbọ etikeke mbere nne m aka esokebe chief aghọsa m ilu ọma ete na biko kọwata n'ọnụ m ya ka m gwasịrị ndị iche si nwanne onye atụrụ ilu kọwara ya okpochi mee ngịrị ndị ya emegide ala ala chief I want to come corner of the chief because mutu mandiri kam hai mutu uta Deru jimbeji chief naho Jouez le flûte. Fine, ademma. Ademma. Ozizi anwụrụ ka erule egbe. Ife mem jiri akpọ bụ nna m bụ n'eze nwa anwụ. Omụdara ndị nche, mụdara ndị amị. Chile mụ onwe m bụ n'eze basọ ọkụnụ. Adị m efe mbọ ụwa dum mara ife na ndị agba dị society. So ana m achọ ka ị nwere ike bịa nsọmsara m ndị amị m ile onye amị ịbụla. Bịa nsọmsa ndị amị ndị ha ihe ka dị echi obodo m tekwe na-eche mụ mbụ n'eze. Ịchọga ndị azụpụsa ndị eji ya na-anọchicha ndị ala gị ọgụ. Ya ne. Wọdị ole? Inwe ndị ala Pule mama ison sema 6. Fụ akara bụ ishi. Mkpụrụ ishi. Yes, fun.
isi ha dị gịnị lewe eche ụlọ alụ ọgụ alụsara gị ọgụ na gị efe ịchọ mma m si ịkpakọta ele were ọrụ ọrụ ebe dele ga nnụ nsogbu adịghị nyapado problem maka mmadụ isi ọma azụgodiwa a na ihe ma na ihe eme oke eche elegesị asụpụsị isi ha asụpụtabadịkwa ndị ọdụ gara eje emezi okay consider it done ma ba lahi kem ha ne wo iken ke wo eji na eje alụsị ndị mba ọdụ ọgụ ma ne weju ma ba lahi kem ha ma asụpụsa wala eje consider it done njeru bụ ụlọ mgbugbu ahụ hapụrụ ụlọ nje jikere fiwe ezi omume ezi bịa kpọwala ego ọkụ nke a na ala ihe eruju ha ma palace amụrụkete tugu ekamini oyi eze eze mu a ọmụ no na so pado ya de bo yes which one was one Ogenete is another hot one from boutique they don't know. Try your body and so Mr. IJ. Aha. Let's go there. I'ma shake your body out. I go take it to mommy out. I go take it to daddy and tell them say you are go marry out. Baby oh, I go marry you oh. Let's go. Baby bring it down to my lady. If I buy you for such a say go bring it down to my lady oh. If I give you my love, you say go run me down to my lady. Baby oh, say make you bring it down. Say make you hold me tight. So baby bring it down to my lady. If I buy you for such a say go bring it down to my lady oh. If I give you my love, you say go run me down to my lady. Baby oh, say make you bring it down. Say make you hold me tight. So this is give me girl I want it no celebrate. I see you girl oh, I say Lembo, I gonna bimbo oh yeah. Now you they make me just the win the lead oh yeah, the win the lead oh yeah. When I see you, I just say baku. When I catch you, I just say break you oh yeah. I'ma see as a body they make me the shake. Now me go there, sign the check, make you no spoil the check yeah. Make you sit down and check oh my lady. If I buy you for such a say go bring it down on my lady oh. If I give you my love, you say go run it down to my lady. Baby oh, say make you bring it down. Say make you hold me tight. So, oh my lady oh, and everything you want I go give it to you my lady oh. Be my own oh, I be your own my lady. I go be your Romy, you go be my Juliet. You go stick together forever and ever. Oh my lady. If I buy you for such a say go bring it down to my lady oh. If I give you my love, you say go run it down to my lady. Baby oh, say make you bring it down. Say make you hold me tight. So baby bring it down to my lady. If I buy you for such a say go bring it down to my lady oh. If I give you my love, you say go run it down to my lady. Attention! Soldiers of Umabuka! Attention! Soldiers of Umabuka! On the counting oration, count 1, 2, 3, 4, 5, 6. Oh, give me jiggy. Oh, yeah. Soldiers of Umabuka, about 10. Oh, I think it's to hurry and go, and go. Huh? Right about 10. Well, from my book, I have a people, Malelu. No matter who Malelu. No matter who Malelu. Yes, you. Okay. 1, 2, 3. Go. Under the command of Umabuka Army,
The gas. Mo fi oncho kunu me. Acho kunu ba ni mogo. Mo zubi, mo zoto. Ha? Nanchi. Ninga ya chi, uno bela mata ne pam na shere. Ha? Bai fa de ma bhelam. Bring out the report to me. Mo me se tike. Man from the moyon. Huh? No God. Go. Go. Huh? How who there? Not carefully. Yeah, they're going. Oh, I just sent them for an errand. Okay. I sent them for an errand. Where have you been? Oh, I went out for strolling. You went out for strolling? Yes. How have you seen the places? Oh, the place is so nice. Nice? Yes. That's I like. Oh, send one of the guys to give me a glass of wine and taste. Oh, glass of wine? Okay. I be fine now, but in it. If you don't get it, say you oko. Gata nanda youth. Kawada delu shanyo oko. Kaba pushai. Kai pa no kaya, makamu ani ano ulo mano piankura mo. Akpa be pa mi akpa. Okwe fam pa. Unu kura kwari ya. So nya heje kikara chanyo ga. Oye jakike. E fle. Magome ure seman. Akpa ni ya to gwa kike chan. Akpo la ya. Kai pa no laga.